ụtụtụ n'abalị ọnọ na nkuzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje eme onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu tempo ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-anyị fọnta mbaki ndị oche anyị fọnta mbaki fọnyasị gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wetakwa chọọchị fa okpuru ụka bịakwa mana Ugochitubelu ekweghị ekwe Eze-Ana sị na ọma mbe ọdịnala amanwụ ọma nwụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ taa ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite, I will answer. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa gbaa afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa is check. Yes, check before blaming ndị mmiri as a woman. Check before blaming ndị mmiri as a woman. Agwụ na ngwọda nkwụ na-abịa maka na esimolu taata anyị chọrọ ka anyị tiwe aka oyibo nsogbu maka na ndị marụgoro na amarụgo na oge awa nke eziokwu bụ oge eji agba eziokwu niile ọtọ. Anyị anọrọ echeki ma onye ofe gwara ma ọ na ofe gwara mana eziokwu na itobuto ọhịa anyị nọrọ. Yes, na-esonye anyị na-emetụ aka na share button na-invite ya friends ka a na-esonye n'oge awa nke eziokwu. Oge awa nke eziokwu bụ oge awa nke nnwere onwe, because the truth shall set you free. Ka anyị ma ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ n'igwe nke ọnwa ọbụla nke ọnwa Jenụwarị amalitego ori. Ị ka nwere ike isonyekwa maka anya bụ aja na last ofu ọnwa ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị ka anyị ga-achịkọta ya. Aja mbunye na aja ịpụta ihe aja esigoro na ya bunye ndị mmadụ elu maka na igwe bụ ike, mana ya anaghị esho ihu ọrụ na maọbụ testimony na social media, mana I can tell you na-esigo na aja abụnye ọtụtụ ndị mmadụ elu maka na ike dị na aja a na-achụ n'igwe. Esonye bụ na ya amadịgo ka esi eme ihe, mana maka gị bụ onye ọfụ isonye na aja ihe niile way forward ya 3 prayer request. Anyị na-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ganye na ọnwa anwụ. Ejegori m na temple n'ụtụtụ a ya chụọ aja kwubi okwu gaa ọfọ n'isi ndị niile sonyere anyị na nke ọnwa Jenụwarị. But I can tell you there's lots of testimonies. Mana anyị anaghị esho testimony maka na ọ bụrụ ihe anyị maka ya bịa. Etu anyị si eme ihe bụ ụbọchị nchịkọta ya, anyị ga-eje na mmiri jee mee saraka chụọrọ ndị mmiri aja n'isi mmadụ dum sonye na ya bụ aja. Anyị agbakọtazie n'ebe nchụaja chụọ aja to entities of powers nọ na temple, jekwazie n'ebe nchụaja chụọ aja ebulu wee mee saraka. Ị nwekwazịrị ike isonye na aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum maka na ike Chukwu zuru mba dum. So ọ bụrụ na chọọ isonye na aja
ka ọnwa Jenụwarị ọtụtụ ndị mmadụ ebukuto o nwere ndị bụ uku tụrụ adịghị ha ga ichesa chacha m na WhatsApp 08138243871. I repeat 08138243871. ọ bụrụ na ị na-esonyere anyị site n'eziokwu TV lekwa ya na skrin gị ga-apịa ka anyị gabazie n'ihu na nkụzi anyị dị wee bịa. ọ bụrụ na ị na-esonye n'eziokwu TV ịlaikiri nkụzi ya na-anụ kịta ị chọrọ ịnụ ya ọzọ jee na Ugochitubelu movie production Ugochitubelu Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite ị ga-afụ nkụzi niile a na-akụzi ụbọchị ọbụla ị ga-afụ over 1000 lectures nkụzi anyị kụziri over years n'ihe niile gbasara ọdịnala Igbo. ọ bụrụ na ị na-awọchị n'eziokwu TV onwe Nollywood movie ọbụla ịwọchị n'eziokwu TV ị chọrọ ịwọchị ọzọ ọ bụrụ na English movie jee na eziokwu TV eziokwu great movies ị ga-awọchị ya ma ọ bụ jee na Ugochitubelu movie productions ị ga-awọchịkwazi ya. ọ bụrụ na Igbo movie jee na eziokwu Nollywood movies ị ga-awọchị ya. ị na-anụ olu m na-agwa ndị mmadụ gbasara oge mgbasa ozi anyị our administration ya rapụ ihe gbasara eziokwu TV a sị nka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu ya gazie. ka anyị batazie na nkụzi anyị ji maka ya bịa anyị wee kwuo na-enwego ọtụtụ allegation eboro ndị mmiri anyị nwa na-arụ ọrụ mmụọ ya akọwala gị ọtụtụ ndị mmadụ especially ụmụ nwaanyị onye mmadụ eji krashịrị ọsị na onye mmiri onye relationship ya krashịrị ọsị na onye mmiri anyị wee na-asị na-agba mbọ atụ n'ogbe agba abụọ tụrụ ogbe ọsọ ogbe ka a pịara ahụ anyị wee sị ka anyị kọwalụ different dimension nke bụ eziokwu nke mere eme. yes anyị kwuru wee chọọ ka nkọwalụ dịka onye nwere ọtọriti ihe gbasara ọdịnala wee na-akọwalụ gị na ọ bụrụ ndị mmiri dị responsible for all the challenges ị na-enwere ihe gbasara alụmdi na nwunye ma ọ bụ marriage. ịghọtara ya? yes ihe na-eme gị bụ check go before you blame ndị mmiri check go ya character wise na-eme omume ndị a. anyị bịara ka anyị see many relationships anyị bịara ka anyị see many marriages. ọ bụrụ na ị na-akpọ ụdị agwa dị etu a agwa ndị a mma agụsị taa ụmụ nwaanyị nye m ntị gị ị mara na ọgụ wawa kpara nkụ ahụ si ngwere tata I want to speak to you dịka married woman ka m tụnye gị alụ ihe ị ga-eme ka ị nwee udo obi na ezinụlọ gị dịka nwa agbọghọbịa nye m ntị gị ka m gwakwazi gị ihe ị ga-eme na ihe ị na-agaghị ime na ihe ị ga-ezere ka ị wee nwee ike ka ị wee dị mma ọnụnụ ghara ịdị mma sọ mma ndina mma enyi. ị na-ege ntị na ihe chọrọ ka m kọwara gị bụ na one ọ bụrụ ndị ekwa m ọzọ ọ bụrụ ndị mmiri dị responsible for all the but before you check yourself very well be sure ma ọ bụrụ ọgụ nwanyere ihe na-esi ị na-ege ntị. now ihe chọrọ ka m kọwara gị bụ na mmiri na-ekwu okwu ya bụ ndị obiọma. ọ bụrụ na ndị mmiri nwere ka esi spiral stọd for your spiritual processes to your spiral stọd ị mara to draw your attention back to your responsibility ị kwesịrị ime. Tata I want to talk to you first. Check your character before blaming the mmiri or other spiritual forces. I'm going to put that ihe na-achị kụwado gị bụ nwaanyị yes na-ege m ntị a married woman iso na ndị na-eme na ụdị na ịdị agbazi ka ịdata ego na ọ bụ ọta ka afụwara awụsa na ụta ị nwere ike ịdatago Chukwu gọzie gị ime ofu onwe ịbụa idebezi ahụ na onwero n'igwe igo ka igwe ilo. ụfọdụ ụmụ nwaanyị ka m gwa gị I'm talking as a man. ịghọtara ya? so mma atụnye gị azụ ụfọdụ ihe ụfọdụ anyị agwa gị maka ụmụ nwoke ụfọdụ nwere ike ụfọdụ ihe o ji wee hapụ gị ọ ya agwa gị ya n'ihu mana gee ntị ka m gwa gị ihe m na-ajụ gị bụ ụfọdụ etu awụ isi eme onwe nwoke ahụ na-anụ gị mgbe anwa ọ nụgoro
anụ ụnụ ka na-eme ọyị mgbe ahụ ọ nụbụrụ anụ etu a ka ị kasị emesi omepụta ka ị na-emezi n'igwe igo ka igwe ilo ome ị na-emezi yes ihe m na-achịkọwalụ gị bụ that pet name ma etu isi epe etie before yes etu isi epe etie o wee na-emere gị nta na-emere gị imo ị ga na-epe etizikwu ya ka onye pụtazie idebe ahụ ịgwa ya okwu n'ụdị no responsibility ya ka ọ bụ yes ọ bụgo no responsibility o nwere etu ihe esi gwa ya okwu ya ihe m na-achụ gị bụ etu anwa isi awụchasị ahụ ike ọfụma anyị ka na-awụchasịkwa ya etu o si abụ ị na-epe etie ọgwụgwọ na-echọrọ ka o take out mụnụ ka na-ebido ị ka na-emezikwa ya yes ka ọ bụ ị na-achọ egwu ya okwu ị na-agwụ ya ka igwe n'ihi ekwu ya na-ezide maka na ifusi ya ihe ndị a anụbago di na nwunye onwere ọ bụrụzie nwoke ma etu ahụ o si adị attractive to you before ị ka na-afụtakwa ya n'ụdị ahụ ụmụ ihe ndị ahụ ọ na-alaiki ị na-emezikwa ya ka ọ ihe ịma n'igwe igo okwu nwaanyị sị m na ya na-agbazi ka ya data ego ya omume ahụ ị na-eme when was the last time you prayed for your husband? When was the last time? Can't tell you. Only you want to hear about men. Okay, friend will be. Come and what a man cannot tolerate when you disrespect him. I will this ego. Yes, I will have to work. Who come on of whenever on an attack he played down on his personality, on his ego, every man will reject it. It's what you know, which go you open a public where he will be to lawyer or him. On our way, digging, you're gonna digging with his own. You're not a woman negative and diganya, and then the annual for the Mokema. On our way, we're in a family again, digging, you're not calling his own again. After the year of Bruno came out. Of course, it's why he's after that more I never case after the year because of church or talk. Maybe say that we are more know the call the alcohol about to be with it, but I think what idea. Yes, if only you can at Anantana. The two of my easy we are a woman negi, Masano Digi, get our answer to hang a sinner a respect here, but with hang a sinner barrier. And the hour may have changed towards normal. Well, began agwa ọma now kedu ka ikwu na onwe gị si agwa ya okwu ọ ikwu okwu nọ n'ịta inu kekwu okwu ihe ekwu n'ihi ekwu ya maka na talk is cheap ọ na-awọchi ikwu ikwu otu nke bụ isiokwu na di na nwunye ada akwa iko ha anya that is the problem anyị na-enwe kịta bụ na a na-enwe gang up women supporting women na ọtụtụ ndị mmadụ amụrụzi na ụfọdụ ndị na-enwe support feminism ihe ndị a niile atụ onese and again don't be taking advice on social media eburu enwe anyị chọrọ ka for marriage relax ya don't go to social media were ihe gị na di gị nwere jee na-akọrọ ya ndị mmadụ na social media maka na advice ị ga-enweta ebe a bụ abụrụ advice dịka nwaanyị Igbo ụfọdụ ga-agwa gị na di na nwunye na-akpa iko nke anya ụfọdụ ga-agwa gị ga-ekwe na na-eku ya nna m ọ kpọrọ nwaanyị bụ asị nwaanyị n'ogugbo ezinụlọ unu dị mma ana m asị gwa gị na ọ bụrụ na marriage is collapse 100 80% ụmụ nwaanyị dị responsible for it. You know why? Because some of these things na-ebido n'obere instead of okwu isi oge I'm sorry because mere
onwere nwoke ọsọ ya wụ n'ime nwoke n'ụwa wee sị gbara asị nna ya n'ụsọ na o wutere m ọfịa feshali na ịdịsọba onwere nwoke nwere obi mkpume nte gị heart ihe na-ewute nwoke mgbe ọ ga-abụ na ọ na-agwa gị okwu ịba a na-asị nke ebe na-asa efere na-atụrụ ikpe okwu eburu mmiri tụcha izuru ike ikpewe ikpe okwu were isi niile ekpe chọọchị mana ị ga-eji okwe chọọchị wee na-atụ nwoke mmadụ ikpe okwu ọ na-agbawa obi maka na ihe ahụ ji agbawa obi nọọ ihe iji ego nwaanyị iji ego ji ebute ndị mmadụ na-ekwu okwu sị na kama nkịta mmadụ ya atawo nke m ka ntawo nke m tawuo nke mmadụ ka nkwụ ụgwọ nkịta so ọ na-ewute ọ ya ewutie ọnwụ na onye ọzọ gwa ya ọ ya ewute mana ihe o ji aka ya gụtara onwe ya ọtara ya ọhụrụ dị ma n'ọbịa setụrụ ọdịbe ụlọ wee duru ịmara so ihe o spendịrị ego ya wee dubata na bịa ama aka ya ọ ya agbawa ya obi onye ọzọ gwa ya ọ ya eji mana nke o ji ego egotara onwe ya ọ ya ekwe eji ihe na-achọ ịkụwala gị bụ onwedogo mgbe ibe nwoke a ihe nwoke a kọmplen na ihe anyị mere na ya dụrụ hapụ isekwuru a na-asị ya nna ya na ndụ sọrọ na o wutere m nwunye nkwado ọmụ eme ọzọ aka teyiri ema na ofe gị ana m eme kansịl ahụ I know men heart of men ụmụ nwoke nwere obi ihe na-ewute nwoke mgbe ọ bụla ị bịara na respect ya work on yourself stop this and mgbe ọ bụla ibido na-ekwucha ọchọ na-akụtọ ndị gị n'ebe ndị enyi gị nọ ha fụzie dị man nwoke a ga-esi enye ya anya with respect nke mkparị and ọ bụrụ na a na-edisrespect ya ọ marị happy nwoke nwere ego ka mmadụ ga-atụ ọnwụ na ịmụtago nwa nwoke nwa ebe 4 years mụta nwa nwoke nwa nwaanyị n'ebe nke nwaanyị tọrọ nke nwoke ibe ịfụ ka nke nwoke ya esi n'eko ameman ama ọnọchie ama ọdịsa ịfụ na ka ọ ya esi n'eko ọ dị anyị n'ime ibi ma nke ka na-etolite just ọ bụsa goro ụmụazị ka na-etolite ndị nwoke fụ ka ha ya esi na-epe ozu n'ebe ụmụnne ndị nwaanyị kwa ịghọtara ihe na-ekwu so gosi gị na ọ dị anyị n'ime ikwu ara mgbe ahụ nwoke batara n'ụlọ kedu ụdị nwoke ị chọrọ ịnụ bata n'ụlọ baa ihe kwesịrị ịdị etu o si adị ọ baa dịka nwoke nwe ụlọ baa nwaanyị nke a jide etu nwaanyị nke a ji wee etu a baa ihe ya sị nna ya m sọrọ ịghọtara ya and ikwu anyị na-ekwu ana m sọrọ ị na-ebi ije na-emedatị na ahụ okwuru ọfụrụ ị na-eme ya mana eme ihe na-agbawa nwoke obi mgbe ọ na-ekwu datịn ị nọrọ ofu ebe oletere ọ na-agwa gị ọkụ ị na ofu ebe ị na-eme ihe ya kwuru na-asị ya oge ọnwụ na mmadụ bata ọ na-agbasa mba enukepụ ofu ihe anyị tọ atọrọzi nke na ya bụrụgo n'ofu isi ọkwa eziokwu ihe ndị ụka gwara gị ọ na-agba nwoke obi ọ na-agwa gị okwu na ihe a na ya laikere ka ọ na-afụ gị ka ị na-ebiri nje na-emedatịrị ọnya wụ respekt nwoke ekwuola m ya mbụ adị m ekwukwe ya ọzọ ihe nwoke ji anụ nwaanyị ihe emerụ nwoke wee meta nwoke ọfụma abụrụ maka nri ọ na-erigo nri na-ata azụ na nke amaka na-egbu azụ na-agwa azụ ọ na-ejebu ụgba jọnshọn ọ na-ejebu na nke nwaanyị asaba na-eri nri so ọ bụrụ nri ụfọdụ n'ime anyị niile ugwu chef ọ na-esi ọfụma ọ bụrụ maka sex because when groundnut no dey nobody chop concrete ọtụkwụ sex ọ gbagbo ya enweta ya so ka ị ghara ịsị na ihe ndị a ihe nwoke chọrọ the greatest thing ị ga-enye nwoke nye respect the greatest thing ị ga-enye nwoke bụ respect nwoke afụ ha na-ejiri ya egwu egwu nwoke afọ ya na-ejiri egwu egwu ọ ga-alụ ọbụla like gboro n'ode ịnọgide etu atụ dị gị afa na-etu ya afara asị ya na ụkwara odogwu n'ọdọrọkwa n'ezi for the family na etu ala ekọnọmi dị na-etu ya afa ọ na-etu ya afa asị ya na ụkwara odogwu na ọdọrọkwa n'ezi nye nọrọ ya ịhụfu ha afụ nwanyị mana dịghị na-eje mmemme nta na-eme ime ụmụaka na-eje skuul na-eme ihe niile na-etu ya afa ọgwụ na-ekere nwaanyị na-agwa akịrị karịa nwoke. When was the last time you hear your husband say nne m nna m ị na-atara ụdị ga-adịrị adị ị na-agbalị ọkpọgwụ ọbụla ụkwụ isi kpara na abụdo ejikwa nwa nwaanyị ụmụ
nwoke ji ebu ụzọ anawa be Chukwu. Nwoke bịa anọrọ gị achọrọ ka m dụrọ ya attention ihe ị na-emeta. Ọ bịa anọrọ gị, ọ ga-eche maka gị, ọ ga-eche maka ụmụaka ụnụ mụtara, ọ ga-eche maka ụgwọ ụlọ, ọ ga-eche maka gị ndị ọgọ, ọ ga-echukwa ndị ikwu gị, chukwa ndị ibe. Ọkwado ofu nwoke a ga na-akpọ n'elu na-akpọ na onwe ihe mere na be ụlọ akpọ akwụ ya ọgọ. Ọ bụrụ isi kpa na-abụ so okere ihe o dizi abụrụ petin. Ụnụ na-ekwu na ọnwụ nwa n'izi abụrụ petin. Antị nwoke dị iri petin karịa gị. Ịghọtara ihe na-ekwu ya? Yes. You know why? He who paid the piper, he paid the tune. Ka m gwa gị ụmụ ihe niile unu na-eme. When was the last time you did your husband, bury your husband? Say, God Almighty, and my spiritual forces, I love my husband. Bless him for me. Protect him. When was the last time people heartfelt prayer for that man? Because we're going to go them on that deep no idea. They do my idea. They do my those divorcee. For the name of because social media and do it online in laws. They can have one divorce him or useless man. And see, when I want to hear what they give. Yes. Appreciate your husband. But worship him like second God. After God, go get pray me here. Choose him or the good thing. What are you? Move for the share. Pop their perry, but be the Orania. Okay, what is something in add in every family long they think you say that they are bugging. What are you bringing to the table? Or says in a bring. Anybody who can bring says. He could bring off fully the value. Digging a name of man. Or fully the pepper. Now back here. They wish you well. Okay, Futagi no go out with the brain and the backbone, the king gathered behind his success. Organize respect like his queen. You know that he knew. Okay, what did he get the work out? You went out, forget the simple. One of my cases in also have no monkey style, also have no snake style, also have no elephant style. That one I cannot use success to go the man. I can tell you, even every scale of percent, one might told us. So I won't know Yaki and our back on, says, forget that. And my chief will know when something can bring to this where educate message. If I have a or William, thank you. I know you because of your prayers. I'm a normal coffee. You got that? He gave what is something he gave it to with that man's heart. Bonnet respect. You don't appear respect, you don't appear respect. Now, God, you're for never, in a minute, the Muka will never forget you. He made him born over the world, not fear and good. Or authority and abuse, or just one idea. All never, then I come on. Amaghị eme gị na-egentị onwere ọgwụ amaghị eme gị ihe chie ihe ọ na-eme wụ data amaka na-agwa azụ ndị nwe amaka sọrị ọgwụ amatụka nna ama ọ batara ebe ọsị ọ ga-eme onye tatiti tatara ya ọ ga-eme nnọọ onye ọsị na oche dị ọsị ọ ga-eme ike maka afịa taa ihe ya fo esi look sad onwe kpasoro gị iwe ka ihe na-akpụ ọrụ kia dị that goal was last time you cut or the na-abata to say what you na phone and use address mma na-ekwu ya bụrụ phone isi oke nwa nne mmadụ eji enu phone 60,000 or so waka so na ya na-ekwu okwu bromas iPhone ọ bụrụ ka ị na-ego phone 70,000 je make it. So BP ọ gbazie etu a na-asị gị ndị sịrị m nnọọ na-ekọtọ ihu maka gịnị na onye ọrụ ego iPhone ma ọ bụ na ọ sịrị n'ụka nwaanyị na ọkwado 70,000 gị ji egoro obere Android ịkọtọ ihu ọ batazie ekene ikenere ya ha ndị ọsọ ọjụwa esiwanye nnọọ be emeka nnọọ kedu ka ọ ga-esi
tara ya ọgbasa ọrụ ebe ọ ya aghọpụta ụmụ nwa ya si ọ ga-eme ihe 32 si nnọọ onye ihe oche onegoro ya anya n'ihu ka ihu ụda etu onwe kpasuru gị iwe ọ bụrụ anya ka a na-akpọpụ ya nne ozi ọ ga-eme ihe ọ ga-eme ya na-ama ọsọ si ya ma icheregoro na nwere ụdị wetagoriri ya nkwụ ọbụ wetarịa ya wetarịa ofela gabi ya ụdị ọ na-eri ọ na-erizie na-eti ife n'ọnụ nọdebezie ya asị ya kedu ihe mere ọnụ kịarị more than before you know it di ga-afụta another friendship another companion n'aka ada woman mana gị nwere ghọta ịga maka na ọ gwara na mmadụ anọ na vileji ahụ adịrọ ikwuru okwu na anya esendịrị ego mana nwanne ya na-achọ ịgbanwe ya wesị gị gba afọ ego wesị mba na ọkwụ na-aka ya ewetawu ichenji efesi ọ bịazie ịkpagha aka ifesi ahụ aja hapụ maka biko agwa ahụ inye m ego ka m wee gota ntọrị ka anya esendịrị mma m esi na ego adịrọ kịta ebe ịdị stọp mụ kpacharakwa anya gị ya na-akụ ya wọnin ezie na nke amaka na-agwa azụ maka ependicha ya ọfụma si ọ ga-emechi ya ọfụ na smile na obi adị ya mma otu ụbọchị si ọ ga-emi na mmemekọrọ ihe ọbụla ịchọ ka mmeri ma gị dị happy before you know it ọ dụrụ ọ ga-emi wee gara ọzaru eta nna akọwara gị ọ bụrụ ụdị ihe ị na-eme ka nna agwa gị ihe ị na-eme ewu nke ndị mgbe ochie ihe ị na-eme ụjọs nwoke a bịa mee nne ya ka nso ike a na-akpọ nke ikpesikwu nke a nwoke ahapụrụ nka nla ọrụ n'ụla nwoke wee kwugido ọkwa m nụrụ ya na na njekwa nkwụ gị nwoke gịrị mezie ọ dị stọpụ katazie ya otu nwasị nwere ya mee nnọọ ya ka nzoro gị ike ụdị ya ka iji aka mpe nke amaka na-agwa azụ ga-ewepụta taịm nye onye na-akpọ savisis chenjiere ya mmanụ ịghọtara ya ọ na-eme ọ bụrụ nke ị na-eme ị na-asị na ị na-agbazi ka ịdata ego ya not doing to impress anybody after all na-ebugo nwego title MRS nne ị na-edisi igwe onwe ikwena ka di gị megide to outside after marriage maka o ruo ebe ahụ ada na-agwa azụ mana o nwere nwaanyị n'ụlọ ị na-ege ntị ada na-agwa azụ mana o nwere nwaanyị n'ụlọ and ada na-agwa azụ na-afụtaghasị kọmpetitọ ada na-agwa azụ na-eme ka o mekarịa gị nwa onye services onwe ha na-akpọ services onye services ya daiti nka asị na ihe eji asị na nke atọ karịa ọ teknikal na oge ahụ nke ị na-arụ ọcha ada na-agwa azụ ga-eme everything do all the likable all the everything ịghọtara ya so emesizie ọfụtazie nke ada na-agwa ada na-agwa azụ ga-eme from the bottom of her heart maka na ọmụ ihe ọ na-ata gị ọ gwara ike ọ bụrụ na ọlụ ọgwụ mana he who bear the piper the truth so onye services gbara na onwere ihe ọ na-atageti mana gị nwa anọ ị na-asị na ịdị agbazi ka ịdata ego so you are not competing with anybody so nke casual anyhow whatever your problem emezi that girl ụmụ bịa palọ and side chick na ha ji ọgwụ jide anti onwere ọgwụ eji jide ihe kpatara ya na ịmara eme attitude obodo ọjọọ mmezi iwu mana ada mana o nwere competitor so ada chọrọ win that competitor ịghọtara ya ọ bụrụ how medicine nor how well so work for yourself so ọ bụrụ na ị na-asaba isi ọ gaghị asị mara ego mma na-apụta ya na ị na-compete with other single ladies out there na-ege ntị ọ ihe ị ga-eme ihe ọ bụla ị na-eme na ndụ a give it your best shot isi na just ime mmekasị ya napụ mmekasị just ka ọ bụrụkwa na-akwali give it your best shot ịghọtara ya ị na-enye the best one ị na-enye ya the orishirishi onwe ihe ndị Yoruba na-akpọ orishirishi a na-esi ofe o nwere ụmụ obodo ozugbo a na-eshi onye niile so even if you are having always n'ụlọ n'etiti gị na di gị na-enye ya ụmụ orishirishi ọdụ sense nwere ike na-enyekwa ya sọ nri ndị tone ịghọtara ya na-ege ntị so ọdụ sense ahụ ka ọ ga-eji wee na-enweta ụlọta gị si mba na nwa ya dịka nwunye ị na-ege ntị mana ọ bụrụ na ị na-eme nke edo ahụ chichichichichichi na-ekwu instead ihe ị ga na-eme ọ bụrụzie anyhow ị ma na di gị ị na-eluzugbo di gị ka di gị kwuo onwe ụbọchị gị na
ọbụla ka di gị hapụ ya house with anger o mebirikwa ihe o ji ha n'iwu ahụ o ji wee pụ ebe ọ ga-ekuru onwe ya na be joint ọ ga-like ease off the anger eziokwu ị na-ege ntị ọ batazie na be nwekọ nọ na bịa pala ọ na-episi pakapaka bịanụ nwa dị sharp ụmụ nwa nọ na ba amago na all is not well o were ebe catch out opportunity ọ ga-eji wee bezie ya ihe na-eme before you know it once o open up ofido na onye a bụ confident ya ọ na-agụkwa iduzukwa ya ma yes maka na ọ gakọwaziere gịnị na-eme ọ kwụwaziere ya ihe na-eme before you know it ọfụ na the woman na-adọkwa kiarị before you know it the man na-apụta na the woman ka dịrị ya kiarị di gị anaghị na-ege ntị antị ọ bụrụ na iru uzuo di gị n'ụdị ọnọdụ dị etu a ọ bụrụ ndị mmiri mere gị ọ ya karakta ịghọtara ya yes because they drop prepared ịghọtara ihe bụ marriage maybe you are not properly mentor ka ofu nke bụ ọnwa agbọghọbịa ekene mụrụ ya m nte ụlọ o nwere ụfọdụ one of my friend my boy friend yes ga-atụrụ m yesterday ihe ya chọrọ ịkọrọ ụmụ agbọghọbịa aka mgbe ụfọdụ ihe na-eme gị ụmụ nwoke ji agbara gị ọsọ bụ ya attitude I'm sick and tired of ụmụ nwaanyị bịakwute m Eze-Ana any man that comes to my life 2 months 3 months he goes 2 months 3 months he goes until before you blame ndị mmiri work on yourself o nwere akọ mma akọrọ gị before ngwa gị maka ya o nwere ofu nwa gaanyị mma o wee chacha m yesterday wee sị m Eze-Ana nsị ya ọ sị m na ọchọ ka ntụ ya nụ nsị ya gịnị na-eme ezi enyi m o wee sị m na ụmụ nwata nwaanyị ya fụrụ ya chọrọ ịnụ na nwata nwaanyị apụghị spek ya so nwata nwaanyị a na ya emetụrụ nwata nwaanyị aka mana ya nwata nwaanyị a ma alụ for almost 2 years now ya na-espend ma Lagos na-asị ya na-anata isi ya gụrụ akpa ya gụrụ ya ya gụrụ many of the things all the chigorie Christmas ya na nwatakịrị nwaanyị a kwere na ya si ejewu n'ọnya akwụkwọ tubi bie nkwere ya abata Christmas ya maka na ha amadogo over 2 years mana ha yi na-erute etikọ so bara ha na-achakwa from time to time oge ọbụla weta ụmụ ọsọ ya bụrụ ọsọ ya na-ahụ ewu n'ụlọ moto oge ka nwaanyị bataziri abata bifo nke nwaanyị dị bifo bata ọsọ ya na fon ya na-enwe problem ọsọ ya na problem ọ batara amara ihe anyị eme nwaanyị abata adịgo oge na nsogbu adọrọ ka anyị gota fon mgbe a na-agwa gị ihe ati nke nwoke si na ihe dị mind bụ ka na na ya chọrọ n'ọjọs n'ebe ha o wee sị nke nwaanyị ihe na-agba ihe dị otu wee chaatị amụmụ ọ sị na ya duru nke nwaanyị wee jebe ọdịcha ebe a na-ere now phone of 70, 75 within that region. So why? Odo ya ga bata ti na ebe shop phone. Why to je go me embarrass. Ya we go ga ya madu go no phone 4G 64 and okay 4 gig RAM expandable to 8 gig and 64 gig listen and after I watch the phone, minutes. Yes, infinite, yes. So once in there, I will go phone. If you are under the phone, 5,000. I send out the phone. Before. It's not spark. Spark. What do you go? Okay, why not the phone? 100 something thousand, and you are going to. So go ke mana go ke sina go ke ra
ahụ nwaanyị go out of the shop na nke nwoke ọwụwa nwanne nwaanyị na o kwesịrị ịnabata ego ori fon 5,000 n'oge na ka esi kọva shie na ya na-ege ntị so onye na-achịkọwara mana efu ka nwaanyị a si omegịrị ọsọ immediately ya gochara that phone na nwa nwaanyị sara ya ewepụrụ beta suya nwere ahụ na ma na ya ndega ya na-abịa imewe afọ ọkụsọ datị na nwere ihe ndị ọzọ ya egokwa ahụ ya gbachi nkịta receipt ya si ihe ọ gwaziri ya bụ na don't worry na fon abụrụ nke onwe ya na-egota fon nwaanyị na ọ na-excuse iwu gota fon ga otu fon na moto ha banye moto agawazi along the road nwaanyị dị ka nwozi enyi nwaanyị ya sa anya na-eche achara onwe nye na-eche achara wee mechazie na-akwazi dị nke nwoke fon ahụ mana nke nwoke natara wee chaachị ya ma wee sị m Eze-Ana ka ihe nwere ikwu na ụdị mmadụ na-eto mmadụ o nwere ike ịnụ anụ Aji kere ihe jọka nse yes gụwa na-ege ntị ọ bụrụ na nwanne gị nwoke bịa ka ọlụ ụdị akụkọ a yes na nwaanyị ọ chọrọ ịnụ anya dị oge wee ji igwe fonu ihe a wee mee kere ihe ya atụli ya alụ ihe a etere ya alụ ka m tere ya so ihe m na-achịkọwa bụ ọ bụrụ na ụdị ihe na-etu a mee antị a ma achịkọwa na ụdị ihe na-etu a so n'ihe kpatara nwoke ji wee rie mbọ ya ị na-ege ntị ụfọdụ nwere ike kpọrọ uje na Mr. Biz ma o jee na Roban Store ị na-atụ aka n'ike n'ike na eji ọga nwoke nna ego na bọjetị ga ego na ya ya agbara mbọ ka ị nweta les ya ma ọ kọ ebezie ya ije tụọ aka ihe karịrị ego na ka ọ gbagharịbazie isi ya nwa ya mee transfa ị na-ege ntị nwoke nwere ike were ikwere n'ụkwara dade mana ntị ọ na-arụ ya gbaghị ọzọ echi ibo ya nọ ndị mmiri ịghọta ka this particular woman now that girl now she on the verge of losing the man ịghọtara ya ebe egwa m eju m ihe ntụrụ ya ala asị m ya na ọ bụrụ na this girl mechaa bịa chigata azụ gosi remọs yọọ mana ya dozi onye komita na-enye mana na ọka ya kọntinu na ihe ọ pụtara na the marriage they continue no at the verge of collapse. You can still work or you can not still work. But ọ ka abụ ihe gara onwe esiri were na ọnwụ na nke nwaanyị a nwoke ebe ọ n'obu ụzọ ogbu ya agwa na moto na-ekwepụta ya ihe o jikwa ihe ahụ ka ọ ghara ọmago ụmụ nwaanyị kịta ọ ghara ije tụwa nnukwu fon aka n'okwu ya o kwesịrị ịgbanyụ ọkụ nwoke anyị gụta nke ahụ ma onye na-eyuzigo n'elu ma ọ bụje na nke ya efe lụọ gịnị ka o ji fon eme gbasa ọgwa na ọgwụ pụrụ iche na-enweta ego ị na-ege ntị so o kwesịrị ịnarị ya mana wuti etu and ọnwụ na oplel normal this marriage ka ya nọkwa na the right track natara maka the guy na-agwa ihe adịgo ready financially ka o mee ihe dị na ya ndị otu mmadụ mana wuti ihe o mere omezi nke nwoke owochi ya kwado ofu onye okwu ya na-ege ntị so onye na-achịkọwa ahụ na ọ bụrụ mee ihe nwoke ya abụ gịnị ya nọ emonto atu ọ na-eche ya dịkwa sure by then before you know it another person na-eburu attraction ya ịbụkwa ndị mmiri na-aghọta ihe na-achịkọwa akọwara gị bụ na ọtụtụ n'ime unu na-ebu ndị mmiri ji na aja before ibu ndị mmiri ji na aja chekigoro onwe gị ọgụnwa bụ onye na-anụ ihe na-esi m ọgụnwa ji karakta gị wee na-achụ ka ihe ọzọ na-eme ụmụ agbọghọbịa nwoke kpọrọ osi ka o teke out ka o jee Mr. Beast ma McDonald iru ebe anwa nke iriri nke iriri eri igoro nke ihe egoro na si ya na o nwere enyi nwaanyị nne gị nke are you listening to yourself? Ị na-efiru maka na ihu n'ọnwụ nwaanyị nwoke ya ejere oshi nke iriri eri izu ị na-egoro
efu nwoke ị na-eri ka iri gbuo dị iche na ọ nwere uche ịgba ọnụ ụbọchị ahịa ekpo ma ndị abịrị ekpo ụmụnne ma ndị eberi so agba ọ darụzie ọgbakwasị nwa nke a ị na-ajụkwu ya ya sịa nna ejikwa ego jụọ ya marụgoro ego na oji mara ihe ọ ya emewu ma ọ bụrụ na ịla gwara ya mana ụmụ nwaanyị nkịta ya na-ekwu okwu n'ọgụ ya na-ekwu okwu uwe ebe that is available o nwere ike ma ya lọgụ na mana dụtọ na onye ọlụ ọbụla adịrị interested ime ego ịnwa bịaziri abịa ọsị oke na ekwe ndị ka m na-ekwu maka ihe na-ekwu maka ya bụ ọ na-abụ ị na-epushi oge o nwere ike ọ bụrụ na ọ kpọrọ sị ka o jegotara ụfọdụ akwa o jegotara ha akwa ụmụ ọnkọn isi ya mba na aka ahụ inferior material ọ bụrụ ebe ngacha ọnụ tọki tọki gbawa igwe dịka onye na-ete ete abụtara ya na ihe ekwu bụ na ọ bụrụ na nwoke pụtaghị n'isi n'ike ịbụ taịpụ ga-enyere ya aka kpokọba ọ ya dị okwesị ike na ị na-abụ nwoke na nwoke duru shọpịn almost borrowing ego na-abụrụzi ego oyi fọsụ ya ma o jee mewe transfa ma ọ bụ o jee chekwa ejewe ATM instead of isi ada dị ngwa ka anyị gbana eji nke mbọsị ọzọkwa ukoro ijeje ka ukoro ya kpọzi ana m achọ ịkọwara gị n'ọkpụ ụfọdụ high demand gị look at a lady a man gwara gị na ya laikiri gị na ya chọrọ ịnụ anụ within the space of within weeks isi ya ọkpọ ya na fon echi esi ya nọ nka mgbe ọ bụla na ịkpọ ya na fon nwoke mmadụ ya na-asị ekwa nke ọ chọrọ na wuru n'iwu ego odiga o nwere ike ọ bụrụzie etu ọchọ ụta anyị ọ gaa elu maka na ọfụgo na ya bụrụ nwaanyị nọ ka ya taa gị tacha gị ọ na-adị ọ naghị ụmụ nwoke na-ahụ mgbe ọ chọọ ịlụ nwaanyị gbakọwa were uche gbakọwa nwoke nwere ike ịkụ mgbe ọnwa ọ chọbara ịlụ nwaanyị ọ ka bụ Casanova taa gị were uzuru ike ya bido ọrụ onwe mana mgbe ọ ya anụ nwaanyị obido lụwa matematiks obido chekiwe onye ya edofe ya ahụ amụrụ m na nkwutere nke ihe nke ị na-eme ya nọ n'ala format digestzie ya ịda lodu onye kwuchi ya nkara ịmara etu na nwoke gwara ọ ya emewuru gị afọ na o nwere ike ọ chọrọ irent apartment for you na ọ chọrọ as a single girl na ọ chọrọ irent self-con si nwoke gị manage bego self-con ị na-agwa ya na self-con ya mee eruma palọ o nwere ebe ị ga-ebi mind ọ gwara onye ya afọ dị ahụ no problem mana o nwere onye ya ma afọ dị wia ifu na the person is struggling o nwere ike wezi ifere n'ụkwara echi osoro ya ahụ kọsida na nwaanyị oduyo so ya na ga-ebu this year 2024 since ahụ na ahụ ị na-eme oge nwere ike ọsị nwaanyị ka nwoke ahụ ije na bie funu nwere ihe niile eji esi nri ịrị asị ya dadị ya gote ihe niile akụ na sie nri n'ụlọ mana atara ihe gbara esi chọọ ebe ọ ya eje ọ fụta gị na-ewe onye na ụzọ isi atụ ya alụ ma ọ wee nye sọpọt ọfụrụ na weta ọ mekata wonde ojide aka ya sị mba na nwere uru ihe abalị ya n'ihe aka kpokọtaba akụ ọ gachi ike ndị mmiri ajụjụ na nkụzi ma ọ bụ na chọọ ka agbara ha famili ese ndere mmisi na 0813
871 ma ọ bụrụ na ajụjụ nwere ajụjụ famili Chukwu okike nke pụrụ ime ihe niile ọmụọfụsi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ndị niile na-emetụ aka na shia bọtịn ndị na-asụpọtụ anyị asị na ọmaka ya emere ụlọ agụkwazi m ọfọ n'isi ndị children of the temple and friends of the temple na ndị niile sonyere anyị na-aja nke ọnwa Jenụwarị asị na ọmaka ya emere ụlọ asị m na akakaka anyị ama ụlọ atịtị anyị ama ụlọ asị m na osisi pụrụ ụlọ na-atụ ufere amapụsịrị ọnụ ka asị na ukwu bụọ ya asị m na ụlọ ga-ejere obodo na ụlọ ga-anara obodo asị m echecha ihe ọjọọ ya eme ụlọ ya ma onwe onye ọbụla sị ka o jee ụlọ ajije ikwu ọbụ ibe ọbụ enyi onye ọsụkwa ya bụrụ onye jeru na osi ọnwụrụ ejeru na nwụọ n'ụzọ asị m niile oge eziokwu onye ya ka ọrụ ibie nwere asịkwazi na ọ bụrụ na ọgbọ egburu oje ji wee chụọ aja na-emecha na ọya eburiri ome ka ọ dị echi niile daalụ ndị enyi m ndị metara onwe m ọwụdara mmasị eji chọrọ isi edere Ogbuefi Eze-Ana Ugochitubelu privately na my WhatsApp only chat m na WhatsApp 0805 7837672 I repeat 0805 7837672 ọ dịkwa na echi niile anya gba ọta dịka ọ na-enwe amarị ya daalụ